Ndewonu ụmụ Igbo, ndewonu ndị ọma na-esonyelu m. Afọ m bụ Amaka Ekwo. Abụ m ofu onye n'ime unu so na ndị na-akwado ntọnanị ọdịnala na omenala Igbo. Ndewonu. Taa bụ 8 January 2025 n'ọgụ afọ ndị bekee. N'ọgụ afọ Igbo, anyị nọ n'ọnwa nke 13. Ife anyị nwere bụ ọnwa 13 n'ọgụ afọ Igbo. Nya n'ọgụ afọ Igbo, anyị akabara ọnwa afọ ọfụ, ọnwa 13. Ọnwa ndị na-akpụ ya ọnwa ụzọ alụsị, nwekwa ndị na-akpọ ife ọzọ dị iche iche, dị ka kafa si edokwa mmụọ niile fa na-edokwa n'ala Igbo. Taa bụ Nkwọ n'izu Igbo. Ndewonu. Anyị na-ekene Chukwu Okike, nyaghachi ukwu nke nọ n'okike, na chinta niile nọ n'okike. Anyị na-ekene mmụọ niile na-eche na-edu anyị Igbo, na mmụọ niile na-eche na-edu anyị na anyị ferika chi anyị nke anyị na-akpọ nya onye ụwa anyị, agwọ anyị, ndị otu anyị dị iche iche, ndị ichie be nna anyị bụ ukwu nna anyị, mmụọ niile na-eche be nna anyị na be ukwu nna anyị ferika. Anyị ekene fancha niile, na-ekenekwa ma mmụọ niile na-echekwa na-edu anyị ebe anyị bigasịkwa, na fa nwekwalụ ebe ọbụla anyị bi nwekwalụ mmụọ na-eche anyị ndị ahụ, na-ekene maka na fa rapụrụ anyị wee nọdụ n'anị ebe ahụ. Ndewonu. Asị m ikuku Nkwọ nọ ya ekusa anyị ja, ikuku ọma, ikuku ndụ, ikuku ọganiru, ndụ arụ isi ike, ụba nọ ya ekusa anyị ncha niile. Ise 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 ise. Ndewonu ụmụnne m. Taa ife nsị na m ga-akụzi maka ya bụ, asị m ụnụ na ọnwa Jenụwarị anọ ife gbasara nlọ ka m ga-akụzikarị maka ya. Ata nọ ife gbasara ịdị na-eri nri na nlọ ma nrọ. Maka afọ gwakwa m dị na comment section kwugasịrị maka ya, na ya na-elika nri na nlọ ka eke ya ga-esi wee kwụsị ya. Iri nri na nlọ abụrụ ezigbo nlọ n'ụdị ọbụla isekwu ya. Ife ị ga-aghọta bụ na onwe mmụọ gị na vaghị wee bịa ụwa. Onwe mmụọ gị na vaghị mgbe niile. Ọ bụ na ike gero ife onyonyo m melụ gbasalụ ndị akaebe, jee ka ị ga-enya. Ọ bụ na ike gero ife onyonyo m melụ gbasalụ onye ụwa, jee ga-enya. Ọ bụ na ike gero ife onyonyo m melụ maka agwọ, jekwa ka ị ga-enya, na ị ga-aka ghọta ife nna chi kọwa taa. Onwe mmụọ gị na vaghị, anyị ncha nwe mmụọ anyị na vaghị mgbe niile. Mmụọ ndị enwe eve na-alụgasị na ndụ anyị.
o nwere ọlụ dị mkpa fa ncha niile na-alụgasị na ndụ anyị. Onye ọbụla na-alụ ọlụ ga-eri nri ka ike wee dị ya. Onye ọbụla na-alụlụ gị ọlụ ị ga na-ekene ya. Onye ọbụla na-alụ gị ọlụ ị ga na-ajị ya ike. Ọ bụrụ ya, ọ ife ọ bụ n'ụlọ. Onye ọbụla ga-alụ gị ọlụ ume ga-adị ya. Ọ bụgodị na onye kpọrọ ya bịa ka ọlụ gị ife ọkọ gị dị efe isi anya bịa zuo ike bulu mmiri buru ya ọṅụọ. Ọ bụrụ nye nri olie o zutu ike o wee lụbakwa. Ọ ka ọ dị. Mana ife mana mmụọ niile gị na vaanyị ekwena ka agụụ na-agụfa. Maka agụụ na-agụfa ike ama ndị fa ịdị na-eche ya. Fa ga na-ada mba. Agụụ na-agụfa fa nwere ike dị na-asụ ụsa nri. Mmụọ na-asụ ụsa nri. Fa sụọ ụsa nri. Ị maa na fama ndị na-elubasịrị gị isi ọfụma. Otu fa kwesịrị ịdị na-elubasị gị isi. Nyafe nweze ife dị ka loyalty fa dị divided. Gee ntị. Ọ bụ na ị nwere a guard dog, nkịta na-eche ezinụlọ gị, ị ga na-enyeju afọ pịa. Ọ bụ na ọ nyeju onye afọ nụ chijie ịnakpa ụla onwe ka ife si mee. Onye na-ekwesịrị ịbata na be gị bịaba ọgbọ ọnụ ụjọ anụnụ. Oyi ike ya dị o wee gbaa ụjọ anụ wee kpọta gị ka ị wee ma na o nwekwa ife na-eme. Ọ bụrụ ya ife na-ekwu bụ nkịta ka nji amala ya atụ. Ọ bụ na ị nwere nkịta na-eche gị na ezinụlọ gị, ide enyeju afọ, i wee nwee agbata obi, ọ nọkọta agbata obi ga-ewere nri nye nkịta gị. Nkịta gị ga-analị ya lie n'ọbụ na agụụ na-abịa. Mana ọ bụ na nkịta na-ejefe ọma nalụ agbata obi gị nri wee liekwa. Agụụ ogobi ya ọ ya asụ ụsa nri. Nkịta na-eche gị sara na ụsa nri. Ị ga-afụ na otu ahụ o si ekene gị ka ọ ga na-esi ekene onye na-enye ya nri. Ya na adị na mmoto gị na-esiri ifo na loyalty ya adịgo divided. Ọ bụrụ na chijie gị na ezinụlọ gị na-alarụ ụla, agbata obi gị ama na-enye ya nri, chi ịba na be gị, o nwere ike ọma mgbasi ụja ike, ma o nwere ike ọma mgbadi ụdọ maka ọmagoli ya arụ, ọmagoli ya ọ dịgo loyal to agbata obi gị ama. Maka na ịrakwụrụ ya na-asụ ụsa nri. Ọkwe na-aghọta ya? Ọ ka ọ dị na mmụọ. Adị na-ekwene ka agụụ na-agụchi maka o nwere ike ilichi ọnụ. Ọ na-asa ụsa nri, mmụọ ndị ọzọ na-enye nri. Enwezi ife bụ ihe eme gị. Ike ama ndị a ekwusi ike. Enwere ike ọ bịa ịgachite gị na mmụọ asị ya anya jekene n'ọdụ anyị. Na ọ bụrụ na amanyekwu ya nri aka onye ọnụ na-ada enye nri na agụụ na-agụ ya. Akwe na wata ya. Ya anyị na-eli nri na nlọ. Ma na o nwee mmụọ gị na ya yi agụụ na-agụ. Ọ ife ọ bụ. Ili na nlọ bụrụ ezigbo ife. Ị na-eliro na nri ọnụ, na-eli ya mgbe niile, na-eli ya ifu. Iliro na nri ọnụ ma na o nwee mmụọ na-anaghị nri. O nwee mmụọ gị na ya ahịa na-anaghị nri, o nwee mmụọ na-ana. Ọ bụ na ọ bụrụ chi gị, ọ bụ dị ka na ị na-enye chi gị nri mgbe niile. Ị na-eli nri na nlọ. Ị ma na iche ine na-agwụ ya. Inene ndị otu ya ị na-achụkwa vaji kwesịrị ịchụkwa. Inene ndị ichebe na ndị ichebukwu nne gị, mmụọ niile gị na vaji fa nwee ike bịa pụta n'ụdị ya nwa na nlọ na agụụ na agụụ na-agụfa na fa na-elichi ọnụ na nlọ. Na mmụọ fa na-emere ya ema na ike ama ndị fa ịdị na-aga ya mgbe niile. Sị enye ekwene
ọ bụrụ na ị na-eli nri na nlọ gbabakwa ka ụkwụ gị ra. Ọ bụrụ ezigbo nlọchacha ọ na-akpụchi mba, ọ na-akpụchi ya mmadụ azụ rinne. Ya ihe agba mbọ ọ bụ na ị mara onye mmụọ nọrọ ya ụwa ka ije chọpụta ya, ịdọtuo ya ma inye nri. Ọ bụrụkwa ofu ugboro ị na-enye nri mgbe ị kwesịrị inye nri, ekwena ka agụụ na-agụ ya. Nwee mmụọ ndị ọzọ ị kwesịrị ịdị na-achụrụ aja mgbe niile, ị kwesịrị ịdị na-achụrụ anyị na-achụrụ aja. Ọ dị mmụọ gị na-abaghị nwee ike iri nne. O sikwa ka ike nyere gị ra, sikwa ka ọrụ ịbịala ịlụ n'ụwa ka ọrụ ọ ka mmụọ ga-eso gị gbuo. Akwa onye gbakarịa na nje ọchụkarịa na aja. Enwe ndị na-achụ aja mbọsị niile, enwe ndị na-achụ aja izu ụka niile, ọnwa niile. Ndị a ifosị na-abụ dibịa ọ bụrụ obere ọlụ ajakama na-achụ maka mmụọ niile sova ka a na-ekwe ka agụụ na-agụfa. Ọ bụrụ ihe nye chi nri ka bakwa arụ onye ya emere gị ya ka ị maa na ọ chi gị ka ị na-enye nri. Enyekwana onye na-abụrụ chi gị nri, kama ị ga-enye mmụọ onye na-abụrụ ma mmụọ ma ife na-abụrụ chi gị inye ya nri. O nwere ka esi enye ya ndị bịa ga-emere gị ya. O nwere ike ọma mkpọ afa mana o nwere ike inye chi gị nri na ọ bụ na amarụ afọ onye ma ife ndị dibịa maka baza eme ya. Mana gbaa mbọ na ọ bụrụ na ị na-eli na gbabakwa ka ọ kpagịra ma ọ bụrụ ezigbo nlọ. Ịghọtaghị ya? Akwụ na aghọta ya? Ọ bụrụ na ị na-eji ụka maka ịmago anyị na-ekponyezili isi ndị kponyezili isi n'ụlọ mgbe ndị na-eje ka ụfọdụ adameje ezigbo otu ahụ maka na enwe ndị ọ dabara nwee ndị achọ ka fa mebe ife ọzọ. Mana ọ bụrụ ị na-eji ụka inye chi gị nri abụrụkwa ajọ ife. Ọkwa ọdịnala Igbo, ọkwa omenala Igbo, ọkwa ntọala gị. Na ị na-eji ụka ama nnabụ gị inye chi gị nri ma inye agwụ gị nri. Na-ejekwali ụka gị ihe eme nkwe ma ije chụọ aja mmụọ gị na banye. Ụka ama mgbochi gị. Ọ bụsị ife ị ga-eme ụdị nla nwa akwụsị. Ụdị nla nwa abụrụ ezigbo nla maka ọ na-akpuchi ya azụ. Ife ọ na-egbochi erika na mmụọ. Onwezi ajụjụ unu nwere unu ajụọ m na comment section, mbịakwa kọwaa anya. Ọ bụrụ na ị na-ene n'ife onyonyo m, ị ga-afụkwa ndị na-adị jụkwa ajụjụ dị aṅa na-adị bịakwa kọwaa anya, kọwalụfa ajụjụ ma nsa anya ajụjụ. Ndị ewonu ekene m unu ka unu rabụ ndị na-atụsa ozi m ka o wee na-elu ndị be anyị aka ọfụma. Daalụnụ rinne. Ekene m unu ma ndị nọ na Facebook ma ndị nọ na Instagram, TikTok na Trend. Daalụnụ rinne. Ana m ekene unu. Ọ ya dịrị unu niile mma. Ekene m unu ọzọ wee na-asị na ọ ya dịla anyị niile mma. Ka unu bụ ndị na-akwado m, na-akasi m obi, na-esonyelụ m na-atụsa ozi. Ọ ya dịla anyị niile mma. A sị na ife ọbụla bụ ife na-akpa gị n'ọnwa Jenụwarị, na-akpa gị n'ọnwa n'ihi enweta ya, n'ihi enweta onye enyemaka. Ọfọ na-agụ bụ ọfọ arụ ike, ọfọ ogologo ndụ, akụ na ụba na ive akụ na ive enwe. Ekenekwa m unu. Ọ ga-adị n'izu ụka ọzọ. Ngwa ka o mesịanụ.